Learn who, what, why, when, which, etc. in Igbo. Igbo English. Onye bụ ihe ahụ? Onye bụ ihe ahụ? Who is that? Ihe ahụ means that. Onye means who in English. Onye bụ ihe a? Onye bụ ihe a? Who is this? Remember that bụ ihe ahụ. Why this bụ ihe a, ihe dị gị nso, something nearby. Onye na-akpọ m? Onye na-akpọ m? Who is calling me? Onye chọrọ iri nri? Onye chọrọ iri nri?